Akwụkwọ abụọ nke Samuel isi nke 3. Agha ahụ wee dị ogologo n'etiti ụlọ Sọl na ụlọ Devid, ma Devid dị ike na-aga n'ihu, ma ụlọ Sọl enweghị ike na-ala azụ azụ. E wee mụọra Devid ụmụ ndị ikom n'ime Hebrọn. Ọkpara ya bụ Amnọn, nke Ahinoam bụ nwanyị Jezril mụrụ. Nwa ya nwoke nke abụọ bụ Kiliab, nke Abigail nwunye Nebal bụ onye Kamel mụrụ. Nke atọ bụ Absalọm, nwa Maịka, nwa nwanyị Talmai bụ eze Geshua. Nke anọ bụ Adonaịja nwa Hagit. Nke ise bụ Shefataya nwa Abital. Nke isii bụ Itream, nke Egla nwunye Devid mụrụ. Ndị a ka ọ mụrụ Devid n'ime Hebrọn. Mgbe agha dị n'etiti ụlọ Sọl na ụlọ Devid, Abna na-eme onwe ya ka ọ dị ike n'ụlọ Sọl. Ma Sọl nwere iko nwanyị aha ya bụ Rispa, nwa nwanyị Aya. Ishboshet wee sị Abna, "Gịnị mere ịbakwuru iko nwanyị m?" Iwe Abna wee dị ọkụ nke ukwuu n'ihi okwu Ishboshet. Ọ sị, "Ọ bụ isi nkịta nke ụlọ Juda nwere ka m bụ? Taa ka m na-emere ụlọ Sọl bụ nna gị, na-emekwara ụmụnne gị, na-emekwara ndị enyi ya ebere. Emeghịkwa m ka iruo Devid aka. Ma ị na-ebo m ebubo ajọ omume banyere nwanyị a taa." Chineke mee Abna otu a, meekwa ya ihe ọzọ otu a, ma a sị na emereghị m Devid ọbụla otu a, bụ dịka Jehova ṅụworo ya n'iyi, ime ka alaeze si n'ụlọ Sọl gabiga, na ime ka ocheeze Devid guzosie ike n'elu Izrel na n'elu Juda, site na Dan wee ruo Bịasheba. Ma ọ pụghị ịzaghachi Abna okwu ọzọ, n'ihi na ọ tụrụ egwu ya. Abna wee zigara Devid ndị ozi n'ọnọdụ ya, sị, "Onye nwe ala." Ọ sịkwara, "Ka mụ na gị gbaa ndụ, ma lee, aka m ga-adịrị gị, ime ka Izrel niile chegharịa bịakwute gị." O wee sị, "Ọ dị mma, mụ onwe m na gị ga-agba ndụ. Naanị otu ihe ka mụ onwe m na-ajụ n'aka gị, sị, ị gaghị ahụ ihu m ma ọ bụrụ na ị bughị ụzọ mee ka Maịka nwa Sọl bịa mgbe ị ga-abịa ịhụ ihu m." Devid wee zigara Ishboshet nwa Sọl ndị ozi, sị, "Nye nwunye m bụ Maịka, onye m ji ọgụ apị 5 nke ndị Filistia lụtara onwe m." Ishboshet wee ziga, nara ya n'aka di ya, bụ n'aka Paltiel nwa Laish. Di ya wee soro ya jee, na-akwa akwa n'azụ ya ruo Bahurim. Abna wee sị ya, "Jee, laghachi." O wee laghachi. Okwu Abna wee dịnyere ndị okenye Izrel, sị, "Na mgbe gara aga, unu na-achọ Devid ka ọ bụrụ eze unu. Ma ugbu a, meenụ ya, n'ihi na Jehova ekwuwo okwu banyere Devid, sị, m ga-ewere aka Devid bụ ohu m zọpụta ndị m bụ Izrel n'aka ndị Filistia na n'aka ndị iro ha niile." Abna kwukwara na ntị Benjamin. Abna wee jeekwa ikwu na ntị Devid n'ime Hebrọn ihe niile nke dị mma n'anya Izrel na n'anya ụlọ Benjamin niile. Abna wee bịakwute Devid ruo Hebrọn, ya na ohu ndị ikom. Devid wee meere Abna, mekwara ndị ikom soro ya oke oriri.
Abna wee sị Devid, ka m bilie jee chịkọtara onwe onye nwe m bụ eze Izrel niile, ka gị na ha wee gbaa ndụ, ka ị wee bụrụkwa eze ndị niile nke mkpụrụ obi gị na-achọsi ike. Devid wee zilaga Abna, o wee laa n'udo. Ma lee, ndị ohu Devid na Joab si n'ụsụ ndị na-anapụnara mmadụ ihe bịa. Ọ bụkwa ọtụtụ ihe nkwata ka ha bubatara n'aka ha. Ma Abna anọnyeghị Devid n'ime Hebrọn, n'ihi na o zilagawo ya, o wee laa n'udo. Joab na ụsụ ndị agha niile ndị soro ya wee bịa. Ha wee gosi Joab sị, Abna nwa Nea bịakwutere eze. O wee zilaga ya, o wee laa n'udo. Joab wee bịakwute eze sị, gịnị ka i meworo? Lee, Abna bịakwutere gị. N'ihi gịnị ka nke a bụ na i zilagawo ya, o wee lasịa? Ị mawo Abna nwa Nea na ọ bụ ịrafu gị ka ọ bịara, ya na ịmara ọpụpụ gị na mbata gị, na ịmata ihe niile nke gị onwe gị na-eme. Joab wee si n'ebe Devid nọ pụta, ziga ndị ozi n'azụ Abna. Ha wee mee ka o si n'olulu mmiri Saịra bịaghachi, ma Devid amaghị. Abna wee laghachiruo Hebrọn. Joab wee wezuga ya n'etiti ọnụ ụzọ ámá ịkpanyere ya ụka na nwayọ. O wee tie ya n'okpuru agịrịga ya nke ise n'ebe ahụ. O wee nwụọ n'ihi ọbara Asahel bụ nwanne ya. Devid wee nụ nke a mgbe e mesịrị. Ọ sị, ndị pụworo n'ọbara Abna nwa Nea n'ihu Jehova ruo mgbe ebighị ebi ka mụ na alaeze m bụ. Ka ọ dakwasị n'isi Joab na ụlọ nna ya niile, ka a gharakwa ibipụ n'ụlọ Joab onye nwere oruru n'anụ ahụ ya, ma ọ bụ onye ekpenta, ma ọ bụ onye na-adabere na mkpanaka, ma ọ bụ onye na-ada site na mma agha, ma ọ bụ onye nri kọrọ. Ma Joab na Abishai bụ nwanne ya gburu Abna, n'ihi na o mere ka nwanne ha bụ Asahel nwụọ n'ime Gibiọn n'agha ahụ. Devid wee sị Joab, sịkwa ndị niile ya na ha nọ, dọwaanụ uwe unu, kee akwa mkpe n'ụkwụ unu, tie aka n'obi n'ihu Abna. Eze bụ Devid na-ejesokwa ihe eji ebu ozu. Ha wee lie Abna n'ime Hezrọn. Eze wee welie olu ya kwaa akwa n'ili Abna. Ndị Izrel niile wee kwaa akwa. Eze wee bụọrọ Abna abụ akwa sị, ọ bụ dịka onye nzuzu na-anwụ ka Abna ga-anwụ. Ekeghị aka gị abụọ agbụ, emeghịkwa ka ụkwụ gị abụọ bịaruo nso ihe ọla eji kee ụkwụ abụọ. Dịka onye na-ada n'ihu ndị ajọ omume, otu a ka ị dara. Ndị Izrel niile wee kwara ya akwa ọzọ. Ndị ahụ niile wee bịa ime ka Devid rie nri ụbọchị fọdụrụ. Ma Devid ṅụrụ iyi sị, Chineke mee m otu a, meekwa m ihe ọzọ otu a, ọ bụrụ na edetụ m nri ọnụ, ma ọ bụ ihe ọbụla ọzọ tupu ọdịda anyanwụ. Ndị ya niile wee mata ọ dị mma n'anya ha, dịka ihe ọbụla eze mere dị mma n'anya ndị ya niile. Ndị ya niile na Izrel niile wee mara n'ụbọchị ahụ
na o siteghị n'aka eze ime ka Abna nwanne ya nwụọ. Eze wee sị ndị ohu ya, unu amaghị na onye isi na onye ukwu adawo n'Izrel taa? Eze wee sị ndị ohu ya, unu amaghị na onye isi na onye ukwu adawo n'Izrel taa? Ma mụ onwe m aka ya ahụ taa. Ọ bụ ezie na abụ m onye e tere mmanụ ịbụ eze. Ndị ikom ndị a, bụ ụmụ Zeruaya, dịkwa ike karịa m. Jehova kwụghachi onye na-eme ihe ọjọọ dịka ihe ọjọọ ya si dị.